Obodo Omor n'ọchịchị ime obodo Emeela emego emume iri ji afọ 2022 ha. Ọ bụrụ oge ihe aṅụrị na ịtụrụ Chineke mma ka eze obodo ahụ bụ Igwe Chris Chidume nọrọ n'isi ilekọta anya etu esi wee rụọ ji n'ọkụ ma gwọọkwa mmanụ eji wee ri ya. Igwe wee kwuwa na ji adịla njikere maka iri ya eri. Chibụzọ Obidike bụ onye nta akụkọ anyị n'oge ahụ kọrọ anyị ka o si gaa. Ya bụ mmemme ịwa ji bụ nke ndị obodo ahụ ji gosipụta omenala nke eji mara obodo ha, nke gụnyere ndị na-achụ nta na-akpọ ndị egbe n'ọba bụ ndị na-egosipụta na-eji ịchụ nta wee mara obodo ahụ, ya na mmụọ ndị uwe ojii nke na-egosi ka obodo ahụ si agba mbọ ịhụ na edebere iwu nke na-achị obodo nakwa ihe ọrụ aka ndị ọzọ eji mara ndị Omor. Ma na mbụ ka ụmụ ntorobịa obodo ahụ gara n'otu n'otu ha na mmụọ akpọrọ ịsatọ Omor wee gagharịa n'obodo iji wepụ ajọ ihe niile nke dị n'obodo ahụ ma ọ bụ mmetọ ala ọbụla nke emere n'afọ gara aga. Mgbe ọ na-ekwu okwu na mmemme ahụ ka Igwe Chidume nọrọ kọwaa na mmemme iri ji bụ nke na-enye ha ohere ịbịakọ ọnụ kpekọ ekpere ọnụ maka nye Chineke maka inye ha ezigbo afọ ịkọ ọrụ nakwa igwute ya, ma kwuo na ọ na-emekwa ka obodo ahụ bịakọta n'ịdị n'otu nakwa inwe udo. Ife pụrụ iche na ịwa ji arụ a n'Omor bụ na unu ga-ama na ndị Omor bụ ndị eji ọrụ ugbo marụ. Ọ na-aga anya lụnye ọrụ n'obi, ọ bụrụ na o mee ọfụma na-enwere ife akpọmụkwụ nke ọbụla ọ na-enye anyị ọṅụrị nne. Unu n'anya ji anyị lụrụ na ife ndị ọzọ anyị lụrụ na-arụ a arụ dịrịkwa mma, so ndị be anyị na-aga anyị lụọ ọrụ ọ dị mma, ọ na-enye anyị ọṅụrị nne. Ile anya ịwa ji konofuru tata anyị mere bụ ife bụ omenala na-aga. Ọ bụrụ na alụsị ọrụ olu mgbe e ga-eji wepụta eme ya, ọ na-abụ mgbe ndị be anyị nọ na kampụ dị iche iche ji agbakọta nọkọ. Ọ bụrụ ka eso bie n'etosidi omenala, o nwere ife anyị na-akpọ ngwe bụ nri. Onye ọbụla ejee n'ubi ene n'ife o ọ na-eweta udo. Maka onye isi ndị okenye n'obodo ahụ bụkwara ndị otu na-ahụ maka ichi igwe bụ Chief Omor Nnamekwuba kwuru na oge ahụ bụ mgbe ha jikwa elele otu ụmụ ntorobịa ha si apụta nke ọma na ya bụ omenala nke obodo ha ma nyezie aka ka elebakwa ndụ ndị ọzọ anya ma kpaa anyị aka. Onye isi oche nke otu jikọtara ndị igwe niile nọ na Anambra steeti bụkwara Obi nke Ọnịcha, Igwe Nnaemeka Achebe bụ onye ọnọ na-enye Obi nọsitere anya na mmemme ahụ were oke n'ọrụ ahụ wee kwupụta ọṅụ ya were na omenala nke ndị Omor ma dụọ ha ọdụ ka ha gazie n'ihu ịdị na-akwado ya bụ omenala. Otu nwaada nke obodo ahụ bụ nwaada Adaora Chidume kọwara ya bụ mmemme dịka nke dị oke mkpa n'igosipụta ihe eji mara obodo ahụ ma rịọ ụmụntakịrị na ụmụaka na-eto eto ka ha hụ mkpa ọ dị na ha na-anata mgbe ọbụla a na-eme emume iji mụta ma mara ihe eji mara ndị obodo ha. Ndị na-eti ịgba, onwe ndị egwu ha tisasị. I appreciate them for coming. Ebe ọbụla ha si bịa, Chukwu ga-agọzi ha. Ịma na civilization ụfọdụ ndị dịka anyị, it does not change who we are. Na-ahụ maka ụkpụrụ ọchịchị na ndị echichi Maazị Tony Nwabụ nwanne onye na-arụpụta akara ngwa ama ama n'Enugu Ukwu bụ Austin Oguejiofor, kọmishọna na-ahụ bụ maka gburugburu bụ Architect Mike Okonkwo nakwa onye isi oche nke otu jikọtara ndị obodo dị iche iche nke akpọrọ Anambra State Association of Town Unions na asụ bekee bụ Chief Titus Akpudo. Ndị ọzọ eji okwu abụọ n'obodo bụ ndị ji ohere ahụ wee bịakwanyere igwe